wee sị na ịma agba akwụna Chineke dobere ngwongwo na ngwongwo n'aha Jizọs. O nyere m aka taa, ana m asị ka Chineke gozie unu. Ndị be anyị ndewonu. Aha m bụ Nwada Joyce Ikechi. Site n'enyemaka Maazị Ifeanyi Nwosu nyere wee gbasara mba niile ozi. Oge m kọwachara ka o si wee dị. Ndị ma amarọ wee si ebe dị iche iche wee nụ mgba akwa m. Ha wee gbatara m ọsọ enyemaka. So n'ụbọchị nke taa ka m ji wee si ka mmekwu ya kwuo wee fụ na ozi eziri onye ije midia Maazị Ifeanyi Nwosu na o rutere m aka. Obi juru m na aṅụrị, ana m enwere aṅụrị pụrụ iche. Ọ bụrụ na ịnene ihe nnene nke mbụ nene ihe nnene nke ugbu a, ị ga-afụ na ihe dị iche dị na ana m amazi mma. Ekene dịrị gị Maazị Ifeanyi Nwosu na ndị ụlọ ọrụ onye ije midia. Ekene dịrị gị onye nyere m aka na ka Chineke bi n'eluigwe wee gozie unu niile. Otu unu si wee gbata ọsọ wee nye aka ịfụ na taa enwere m ihe m na-arụ bụ nwere onye nwere ụlọ ọrụ. Ile anya kịta ị ga-afụ na enwere m ihe karịrị kọmputa 10 nji na-arụ ọrụ, nwee fotokopi, nwee printa, na-emekwa ma ihe bet, na-emekwa ma ihe paga, isendị ego. Ọ bụrụ na ị chọrọ ịga bank iweta ego anyị esendịara gị, ọ bụkwa na ị chọrọ ịnara ego anyị esendịara gị. Ngị nwa wetara ego a eji wee nyere m aka, I will never disappoint you. Shop m nọ na Abulado satellite. Kịta anyị nwere ụmụ ọrụ dịka 4. Anyị ga na-ewekwa ndị mmadụ n'ọrụ dịka anyị na-eme expand. Ana m ekwe nkwa na ọ bụrụ na ị chọrọ ime kọmputa na ị chọrọ ịmụ kọmputa ịbịa ebe a dịka ndị ọzọ si wee nyere m aka ka m na-ekwe gị nkwa na m meghere gị aka n'ihi na ndị Igbo si ihe ọma na-esi bịa. Chineke bi n'eluigwe, ana m ayọkwa gị na-ayọkwa gị ọzọ si gị gọziere m onye ije midia na ndị niile na-arụ ọrụ na onye ije midia. Gọziere m Maazị Ifeanyi Nwosu, gọzikwara m ndị niile n'obodo oyibo nọ China, ma ndị nọ Malaysia, ma ndị nọ Germany, ha niile ebe ụwa sotere nyere m aka na-asị Chineke nna dịka ha si wee wepụta ihe a na ego aga akọ na akpa ha n'aha Jizọs. Amen.